ichelo wele tata. Mwana sinachi. Igwe kachiwe lo wele igwe nana. Obura igwe diakechi. Igwe diakechi na nwaro sorry. And the Lord sorry what in an chacha. Igwa in an agarigawan. A check igwa in an year one sorry. And the West Yagun over the go. You were young over the one and you not a magic, you're going to go. You got no one in a body as another Baba Calamu. You don't get to know that I got money. You will go with it. If I will not have no believe. Mabunu bala wabunu bele kika siyaga wano dadaro na kolu buli buli budagi na butali wano buli buli twagino siki bala weteli yana bala di bala weteli bala iba chumeli na mamuya na muni ba chumeli mamuya ni Odi gamu gwale banambu ebelandi wunana belandi na brogo ebelandi wunana belandi na brogo ndenna kibakata belalo bwati awak ijwa wasaba sema keno katakaleta yirwa bandi wunagi lo bali gabale bekilia kandi wunagi yesi bali gabale Opuna wada wada kalitari na kandi kunana bala wu mwana na chiyelo ule chiyele nulebu ebala ndi kunana bala nena brogo ama kocha na bala ndi kunana kali ndenna kibakata bala ule watia wake itwa wasa wasema kino katakalita Yijabani wunagilo wale wabali gabale. Iwaja bala wada moja kalitari. Igodi de mile jogo ga egawa. Ebali mwakaja buli yangozi. Ebali mwakaja buli yangozi. Makakili na buramu melike buli webu. Aro bulagu buli gogo wanatari. Iba uwa polgo kubu nabu kidadi nabu kandi wunegiji udawu akaiba nambara baligina bala udawu akaiba nambara baligina bala ni ebo makudi ni hada urogi kama mangozi ni nadi ni agelu tugaka makakini naburogi bala wagina wu Nande balo kinalu ya chagwa goma. Asa di balo no batali kudagi. Evi namba na kibula watali gadi. Ibu evi namba buabuli. Asa di balo watali gadi. Nasa di balo bundi kunegidesi. Obuni mara no gwagolelego. Ndina lolo agawo. Iwe kaliwa bu. Achabia wanakali kakali. Wanatali kaka watete wani wachateza wabi bele Bibi alijua wano butambala kuna jawya mudena kala rune ni wano imali wakuja luolo uma imu wakana mbere tudilu bebele bamaka bewa kote muta ndi wunne beli bewo wakana wa begula bele ndi ala bele bele bule maro na bele bele ngoni
ebumo ọbụna mmadụ jụrụ ibe na-egbu mmadụ ga-egbu onye ahụ ma onye gwele obodo ibe dị mma ma eli ya n'iyi onye gwele obodo ibe ọma ma eli ya n'iyi ogologo ndụ na-eru isi ike zụọ ga ọgwa m gwara na mbụ iwu nwa mmadụ kpeli ya kpeliwa ọma ewuru m oluwa ma eli gị ibu nwa mmadụ ya kpewere ekpeli akọntụ nne na-eteli m ọbụla onye gwọnja na-agara n'ihu onye gwọnja na-abụrụ ibe dị mma kama ibu nwa mmadụ biko gị kpeli ihe ekpeli ngosi ibido ekpeli nwa mmadụ ekpeli wama ibe ọrụ kọbili gbere ekpeli gị karịa iko ji mali nwa mmadụ ga-chụ ya ji mali gị ọlụ iluru be mmadụ ka chi ụja n'ụlọ gị amarị ọmụkọ ga-esiri enenetere m onye akele awa na-agara onye akele awa na-abụrụ ibe dị mma ibu nwa mmadụ biko gị beli ya bele n'iyi kamala nelime go neli honorable dajolu honorable dajana kele wali babuma igwa boma ko jelo ko dai baba u wamele kanja bulo no ibodi ndi bundi chewe kilikata ya na mali na baba na ndu zo tonu watu na watu ka wadu na ti yanu wadu na ti yanu na go meli yedime no bi baba na ti ejebia ana ada lo subu no bi kanjuo igwa lu ti no bi na dali na lu ti ye je ka we ku onye jebu ya alụsị na-ekwu onye jebu ya n'obodo nwebuli alụsị ọgwọtazi gị n'obodo nwe je ti o jeburu oge mmanwụ gị ya narị maka gịnị na-abụrụ awa kpọrọgo okwu ịwa bịara ma ọ bụ na ọgbago okwu ịwa bịa iwe ọbụla imere ọ nabata ya iwe ọbụla imere nabata ya bụrụ iwe ọjọọ